wale na anyị bụ ndị egwu obodo mara wale na anyị bụ ndị egwu ebe ihe dị mma ya ka anya na-eje n'iyo ebe ihe dị mma ya ka anya na-eje adịdị kwurube ogele kwurube n'iyo adịdị kwurube anyị gojere atene bụ ndị ọma Una marigo na anyị bụ ndị egwu ebe ihe dị mma ya ka anya na-eje ebe ihe dị mma ya ka anya na-eje ọdọmọmọlẹ na anyị bụ ndị egwu ụwa mama na anyị bụ ndị egwu ụwa adịdị kwurube ogele kwurube ayọ kwurube anyị gojere atene bụ ndị ọma na-egwu Una marigo na anyị bụ ndị egwu anyị bụ ndị egwu n'ụwa ebe ihe dị mma ya ka anya na-eje ebe ihe dị mma ya ka anya na-eje n'ụwa anyị gojere atene bụ ndị ọma dịgọmie n'ole m ọ bụrụ na ụlọ ozugbo ọsọ na-aga m osije egwu ha ụwa biko nụrụ olu m chiobra m ọtọ ya na-ekwu m ọnụ ya mkpụrụ mara ọ mara mara atụọrọ m ofe bụ o ji visi nọ ya atụọrọ mara o jiri mara ofe ka o jiri ife ya isi n'ọya atụọrọ mara o jiri mara adọrọ ofe ka o jiri ife ya isi n'ọya nye bụ Olu Ite Part 2 enwenelu ụkọchukwu ọfụ emas Sweet Royal Bakery all lovers royal bread from them na-egekwa ntị ka ị na-anụ ya na-ekwu isi ikwe na-aga anụ Louis Omega and Son International registered in Nigeria mmadụ dị ga-efu osi shoes ihe ara anyị ekele gị main market bịa lelee na Olu Ite wuru ọnụ mara m na mbele Olu Ite wuru ọnụ mara m ya bụ Olu Ite ka m chọrọ ịkọ arịrị Olu Ite wuru baba m ji lụtara m nwaanyị nke dị mmadụ ọcha biko lụtagbala ụda nwoke were bụzi ụgbazị gbakwa arụ n'anya lelee na Olu Ite nna ahụ nwaanyị ọ bụ nwaanyị ga-ahụ Olu Ite ka Olu Ite ga-ahụ nwaanyị nwata nwaanyị ma ụjọrọ ajụ amụwarụ gburugbute nne ọmụwarụ gburugbute oyiye ọmụwarụ gburugbute je nchọba na nwaanyị o were pụta na irokirota bụwa abụwabịa gbaya nwa m biko gba ọsọ ha yọrọ ndị nwata nwaanyị ma ụjọrọ ajụ mụrụ Olu Ite gburugburu si chọmara ya nwaanyị lelee Olu Ite na-alụ nwaanyị abala na ya jiri bịa owe kweghị ya kụrụ bịa sịrị m ka anyị jee be m okwu bụ gị ihe okorobịa ụwa ịlamabe mmiri ọ bụrụ na iji alụ dị Olu Ite nọdụ ala alụgbo nwa nwata were sịrị ya lawe Olu Ite were pụta n'ugbu azị gbakwa arụ n'anya papa m nke gị lụrụ anọ na ma ama alụ nwoke kpọtara ụda na amụ ndị ama alụ bịa chọmara m nwaanyị kemara mmadụ ọcha nwatakịrị oge were na-ebe akụ arịrị repụta na irekọta letinye anya asụ ugo gbaya nwa m kpọsọ ile m anya n'ụbụrụ isi awọ juru m isi ọ bụghị tunu ka m na-eme gị na ayọrọ gị
nwata nwaanyị m jụrụ ya mere Olu Ite gburugburu n'elu Olu Ite si nje ghọtara ya nwa ịhụ na abalị anọ dị tata ka ya ga-ekpunye kwụrụ bịa ụwa okwu bụ ka ihe okworo bịa ụwa ya lamabe nne mgbe hụkwa ụwa dị mma ọ zụrụ ya laba eruelu ụlọ nwunye kwuru papa m ka ehi lụtara ahụ mụchara ya nwata m isi ole aha gị Alisi o mkpọnya Alisi zamsa Alisi sa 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 Alisi egwuregwu zeduru jiwe ọgbaya m isi izi bụ ọsa jee gutere m ume ya gị ma agwa m eburu mmiri tii na felu dọmara ya gịmị n'isi mmiri gwụrụ agwụwo ọsọ ọsọ asanya asa na mmadụ ama akọwa ọgbaya m isi isi ji ebute n'ọjị maka ebupụta eri dọma na tebụl 5 minutes iri gwụrụ agwụ iri agwụsịa osi n'ọnụ rie si n'ike rie na mmadụ agba akọ na-eri aba n'aka osi ya gbagbe anwụme mgbe aka m ga mmadụ relugbuo onwe m ọgbaghị ori ekume ma ọsọ bụrụ m ụbụba obodo nwa na-ekwe papa m biko bụrụ m ụbụba eruo ngabodo gbara ogwu na agị ma ga eburu ya na bed buru ya eburuo ọrịajerij roberij akwụsị ya onye efu ndị ebu Olu Ite na bed nwanne m Olu Ite enweghị ụkwụ Olu Ite enweghị aka Olu Ite enweghị isi Olu Ite enweghị afọ ụfọdụ na-agba ọsọ ụfọdụ dịrị aka na-agba Olu Ite were sị papa m nnọọ jee nọdụ n'ụkwụ bed jee ledo mmanya n'isi isi m nọdụ n'aka iri nne nne mụrụ ma mụ gị nọdụ n'aka ebe mgbe m ga-abịa ụwa onye ọbụla agbakwala mmadụ agị m ekwu inye nkwobi ụwa ọra anụ na ntị papa m lụrụ nne m na ọmụta nwa okporo na ihi na nne m amụghị nwa chi ya n'ọhịa ege m ji bịa ụwa ma m ga-abịa ụwa onye agbakwala mmadụ osini n'Olu Ite mmepụta isi ya mmepụta isi ya kụrụ mana ntutu dị ya n'ọbụrụ 2 feet n'ogologo ilelezi imi nke ụbabịa ụwa obi achara akpịrị njibi abụ na abịa ọhụ ide ndị n'ahụ ndị ebara ya sị m ọsịgburu ekwuru m ekwu ndị mmadụ egwu ebido bụ ya asị ụfọdụ na-eke ya ọgbọ ụfọdụ na-abụ ya asụ ụfọdụ na-agba ya ụra ụfọdụ na-ewere ya iwe etikọta na nwaanyị gbamara nwaanyị mba mgbe ọ nọ n'Olu Ite ị na-eti ukwe nwaanyị ọ bụrụ na osi ya pụta m ụwa nye ọbụla akpara aga ka ijiri paa ihe aga bụrụ na ibuziride nwa nwụrụ anwụ Olu Ite were na mba mba arịrị egbula onye ọbụla gbara mụma m aka ayọrọ m ya onye ka ọ gawụrụ n'ụwa ọ bịara ọghara ikpuru nwa mụrụ amụ harịrị mmama ya yigharịala m abalị anọ ka m ga-abịa ụwa afịa n'anya eburu ya ewurela gbo ore ọbụla anọ wepụolu ihe na o jiri mbọ ya beme osi n'Olu Ite mepụta isi ya kwụọ mepụta aka na abụ ụkwụ na aba mepụta ọpụrụ ji m nwoke ka m bụ ndị bisisi m tụta Olu Ite mụ ndị ejiri bịa ụwa atụ ụta ya n'aka anyị laruola ụlọ igwe ala kpochie ya ajị ekwekwela ka m nwere anya na abụ fuo ya otu ọzọ m nwere anya na abụ fuo ya Olu Ite ọnwụ merusia azịa ya eza natara n'ụzọ anya beruo n'inu ụlọ ụgbọala tige Olu Ite papa ya kpọrọ ya Olu Ite nwa m gịnị ka ị ga-arụ ụlọ wee bụrụ na aka ọrụ ọgbọ ya papa m mgbe ihe m ga-arụ agị m agba nta ka mụ ga-agba ọsị ijeme ntọdịgo dị na arụchi ga-azụ nwa m
ojemento ofu mbọsị Olu Ite nwa m Olu Ite nwanyị ewure kulije nde yala Mrs. Islam neta na nwanyị atụghị ime ebide ya ebia ya rana abụ nso nwanyị atụghị ime nwoke wure gbọ ya bisi itimo ebe m na nga ibiri n'ụwa mụ na nga amụta nwa bịalutere nye nwaanyị ọzọ ọ ga-ewe nye iwe si lutere nye nwaanyị ọzọ ọ ga-ewe nye iwe Olu Ite alụọ nwaanyị ọzọ ha na-abụ ebi nwanyị ewure n'egwu ntị azụgbọkwa arụ n'anya maka n'ihi na amụta nwa ka oge ọlụrụ ya bute adị m emere ya plan ndụ ya gwụrụ agwụ Olu Ite ejeme nta nwaanyị ekulite bererebere egwu omenala gbọpụtara m Olu Ite agbọpụta ya tata nwanne ndụ ya gwụrụ agwụ ezi bererebere egwu bụ ma Olu Ite ejeme nta pụta n'ụzọ dị obi na-abụ echi ya azụ kwuteruo ele ndị nọ na be ya ọjụma ha ajụjụ degunu na-emebe m nwaanyị ewuresi ibro na kichin na-esi nri kichin akasara ga-emepe ya ndozi ọsị ndị erebere biko ụnụ laba n'aka nwaanyị si medoli mee ya abala n'ezie owere so ọnwụ na agụma nkịta ọ dị ya n'isi nsi ezi ya ochie tejim ịgba nta Olu Ite nwa m nwaanyị ewuregwu ala gbapụta Olu Ite debe Olu Ite elementa nwanne m n'anya na tebụl ele Olu Ite ndụ jiri gị ụwa daruo ala nwụọ nne ya were n'ebe aka ofu nwa ghara m lezie ofu nwa ghara m lee mụ na onye gere ebezie sisi megburu nwa m izi gburu nwa m sisi m gburu nwa m mụ na onye gara abụwo nwa ha n'otu nwa m obra nọ n'ọzọ ha na nwa m egbu ole nwa m onye ijegbe ọzọ obodo nọ ndụ mgbe bedie onye ijegbe ọzọ gbanji ụwa lemo ebele ma hụ yeru n'aka ọta m enyi nyere mbubuo ebele ma hụ ya dodo obodo tupu jekwu nwa m ebele ma hụ yeru n'aka na-egosiri agada gbanyere ahụlesi Olu Ite aza nne bịa chere mmanụ ma bịabịa nne m bịa chere mmanụ ma bịabịa nne m bịa chere mmanụ ma bịabịa agụ m ekwere nye bịa ụwa mụ na anyị ga-eji mere ahụ ọkwa misisi mere m plan agụ m emere ya plan ndị ya kwụrụ agwụ nwaanyị ewure nnọdụ eze plan na-eruole nwoke were banye ọhịa misisi agụ m enye nwa ọgwụ afọ otu isi ebe ibu nọ na-atụ m ụjọ o welite ọgwụ nye na nwaanyị agha wee n'ọnụ nwoke je na latrin na-esinye nwere mee ha niile mgbachisi ọ dị mgbe latrin gụrụ nwaanyị ọgbapụ ọsọ bịa ga na nke emere ya mgbachi bịa ga na nke emere ya mgbachi bịa ga na nke emere ya mgbachi wedukwara ala bọọgụ dọbụ m nyụma nsị nyụcha onye ugboro na-abụ na ịta nwoke tinye nwoke were nwega aka n'uko buru egbe ya ọ dị nke ọgụ mara nwaanyị ejemenyu nsị nwata nwaanyị anyụcha n'emezi ọgọdọ ihe gbaa nwoke were tụkwasị egbe gbanyụgbuo ya anya nke na o mere ihe mgbawu mee latrin mgbaghasị doro otiti itime ndị polisi dodo biko weta ọkụ mmadụ m onye mkpụrụ ube m ndị polisi ewere weta ọgụ ọgụ ri ya zụgbarụ ya bụ m sisi m lụrụ alụ ka njiri egbe gbawu ndị polisi mbiko bịa takela m ụta ana m ube m na-echekwa be m ero nnọ bụ onye si na bịa be m mgba ya egbe lele latrin m rụrụ arụ o mesie ya ogho nwaanyị ewere hapụ latrin ewere ba m ọhịa ewere ruo n'ọbụ onye osi na-ebute ebe m ntụtụrụ egbe gbọdịrị ya ọ bụrụ nwaanyị m lụrụ alụ iburu disi ta n'ịmụta tatakịrị m ụta onye polisi were na-agba ya ụta bịara gị ebe ọ bụ na nwaanyị latrin were egbu m ọhịa ọ bụ ndụ ya kpọrọ ya chi ya kpọrọ ya n'ọnwụ ya eruo ya bụ gị gwumala bụchasị ala kpọhibe ya aja ogwumala bụcha ala fee nwaanyị gbochie nwunye na nwaanyị mere eme erie isi ya abọsio ya odobara anakwu nwa m ogere gị na nọba wogogo ha